Igbo ndị ọma na-eke ntị, onye na-anụ ya bụ Kemeka. Tata anyị ga-etinye ọnụ n'ihe gbasara ka ndị si eme, bụkwa part of omenala, maka omenala abụ sọsọ asụsụ. Omenala dịkwa ma ndị nri obodo na-eri, ka obodo si eyi akwa, ka ha si akpa agwa, ka ha si ekwu okwu. Ihe a niile bụ omenala. Ndị ka ndị Yoruba si eme abụrụ ka ndị Igbo si eme, ka ndị Hausa si eme abụrụ ka ndị Igbo si eme, ka ndị Yoruba si eme abụrụ ka ndị Hausa si eme, ka ndị China si eme abụrụ ka ndị Igbo si eme, ka ndị Amerịka si eme abụrụ ka ndị European si eme, ka ndị Europe si eme abụrụ ka ndị Asia si eme. Ndị ọbụla nwere ka ha si eme. Ọ dịkwa ka asụsụ, ndị ọbụla nwere ihe ha na-asụ. So omenala anyị amaka. Omenala Igbo dị ụtọ. Omenala anyị abụrụ ihe ha ga-eji na-egwu egwu, because omenala anyị bụ eziokwu. Ekwena ka aghọgbuo oge. Omenala anyị bụ ụzọ. Omenala anyị amaka. Asụsụ anyị amaka. Ejine kọpịa ka ndị ọzọ si eme, ejine ka ime ka ndị Yoruba si eme, ejine ka ime ka ndị Amerịka si eme, maka ọ bụrụ ofu ihe ka ụnụ bụ. Chukwu kere unu ka unu mee ofu ihe. Chukwu kere ndị ọbụla ka ha dị n'ụdị nke ha. Chukwu kere ndị ọbụla ka ha na-eme n'ụdị nke ha. Ọ ya bụ mmiri ha na-eri, ọ ya bụ everything ha na-eme. Ya akọpịa na nke ndị ọzọ, mee nke ndị bụ unu. Gụọ nsọ, mee omenala gị. Udo ga-adịrị gị n'ihe ọbụla itinyere.